dịgo ka ọ ya adị. Onye dị ndụ egbu n'onwe ya, ọ dị njọ taa echi ya aka mma. Egbu n'onwe bụ na onye dị ndụ gba fes mmụọ family chief kama m ga-anwụ anwụ ka m fuo efuo. Yes, maka na onye furu efu nwere olileanya. Ofu mbọsị ọ ya agbakọta kpọmkpọ njikere kpọkwuo onye mma ya nụ ọkpọrọ ya kpọnụrụ ya na be nne ya gbu n'onwe ya. Olileanya dị na ọ dị njọ taa echepụrụ ịka mma. Igbu onwe gị ịlụzuru ihe esokwu na ndị ichie iwere ajọ mmụọ kwụgharịwa ọka mma egbu n'onwe gị. Egorogorogorogorogoro ị neta onwe gị anya. Yes, mmadụ bụgodo efi na-anwụ anwụ neta onwe gị anya nke iriri ka ibu mana akwụkwakwa na ezinụlọ gị agụụ erikwana nke iberibe rikwe nke isi gị ya ebunwu. Kịtata agana aṅụọ na aṅụ nna anyị onye tere nkwụ oteka hero lager beer onye tere na iteka ịgbanika ka o in fact it deserve 2 chill bottle of hero lager beer were na afọ family chief 2 bottle juru oyi mbọsị anyị akpụ isi ka akpụ afụ ọnụ. Mbọsị anyị afụ one on one m eji aka na abọ na-aga n'aka ịgbanika unu eteka mmiri na-enye aṅụrị mmiri eji ezuru ike. Nna akpọkwara blood tonic mmiri eji echefuru njọ ụbọchị nke a wụ nke anyị ọ na-eme nwe ha anyị obi aṅụrị a na-eme m echefu m mkpa na mkpagbu kọmpanị rụrụ ya nụ ụnụ emeka mana unu ya kawakwa ahụhụ gbado anya ka ndị adịgboroja ghara imebi mmanya ọma a anyị ka ji enwetara onwe anyị obi aṅụrị. Hero lager beer oke mmanya na-enye aṅụrị. Adịgo m ka nwoke na-adị were eji ọgụ ka ebe ụmụaka nọdụ Chibuike wetekwuru m ofu bọtụl ka m tụkwasa. Chibuike hapụwazie ka m bịa na gbuwe mmemme hapụ ihe doro m kọwa ọzọ maka ekperima na-akpa n'abalị a na-akọcha ihe ọkụ o ji pụta na odogwu asụrụ nsụsọ saa asịsa ma bịa naba ka m kwere ụtọ mmanya a na ahụ berebere ọ na-eme m ekwe m ekwesịghị ikwu mbọsị anyị akpụ isi ka akpụọ afụ ọnụ ka m bịa na gbuwe chief adịghị mma ịga ije abalị ọ dịgo ka ọ ya adị ndị ji aka onu ya chitekwe ndị ji aka ọ dịwa.